Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị hiri odo n'izu ụka. Onye kọpụtara ya bụ m Ọsọndụ Ebuka. Ndị uwe ojii nọ n'Abuja nọrọ taa nwee dọga n'etiti ha na onye soja Hịrị n'ihi ikpuchi akara ejirimara ụgbọala ya. A ga-echeta na amalitela ime nnyocha kepụkepụ atụmatụ e mere igbu onye soja ahụ na Gadona School dị na Kubwa, Abuja. Ndị omekome ha mmeri chukwu ha bụ bandit nọrọ n'abalị Sọnde gara aga tọrọ ụmụ akwụkwọ nwaanyị sekọndịrị mmadụ 25 ma gbuo osote prịnsịpal ha na gọọmenti Girls Comprehensive dị na steeti Kebbi. Otu onye isi ogbogbo pati PDP Dore Adeleke akọwala na ndị agha achọpụrụ pụọ na pati ahụ bụ ndị na-ejere pati APC ozi. A ga-echeta na achọpụrụ Wike Fayose na Anyanwụ pụọ pati PDP. Otu ọta wike ụgbọelu njem NCAA amalitela ime nnyocha nsọrịta ọkpọ hiri odo n'ime ụgbọelu n'etiti Very Dark Man na Mr. Jollof. Ndị ụlọ omeiwu mba US ga-amalite nnyocha ebubo igbu ọchụ mkpochapụ ndị ụka Kraịst n'ime mba Naịjirịa n'ụbọchị Tọzdee izu a. Onye ọgụ egwu Nicki Minaj ga-agwa otu nnọkọ mba ụwa UN okwu n'ụbọchị Tuzdee izu a banyere mkpagbu ndị ụka Kraịst na-agabiga n'ime mba Naịjirịa. Onye isi oche pati PDP Kabiru Turaki nọrọ taa akpọ ka onye isi ala mba US Donald Trump ka ọ gbata ọsọ bịa nyere ha aka n'ihi dọga ndọrọndọrọ ọchịchị n'ime mba Naịjirịa nke bụrụla ihe ọghọm nyere ọchịchị ọha krasị. Ka ọ dị, gọvanọ steeti Ọyọ Seyi Makinde ekwupụtala na ha dị njikere ịnọ n'isi ụlọ ọrụ PDP wadata izu abụọ iji chekwa ọchịchị ọha krasị. A ga-echeta na e nwere nsọrịta ọkpọ n'etiti ndị nkwado Samuel Anyanwụ na nke Turaki nke mere ka ndị uwe ojii gbapụ anwụrụ ose, mana gọvanọ Bala Mohammed na Seyi Makinde wụchara otu mgbe ma nọbichie isi ụlọ ọrụ ahụ n'ihi na Nyesom Wike wụchakwara ịdọnyere Samuel Anyanwụ ukwu. Omoyele Sowore akatọla onye isi ala Tinubu maka ikpuchi ọnụ ya n'ekwughị okwu ọbụla kemgbe omekome ISWAP gburu ọtụtụ ndị agha soja gụnyekwara onye isi ha Brigadier General Uba Musa nakwa nke ntọrọ ụmụ akwụkwọ nwaanyị n'ime steeti Kebbi. Sinetọ Ned Nwoko ekwuola na ya achọghịzikwa Regina Daniel n'ụlọ ya ọzọ. Onye isi ala Tinubu akagbuola njem ịga nnọkọ mba ụwa na South Africa na Angola n'ihi ntọrọ ụmụ akwụkwọ nwaanyị n'ime steeti Kebbi nakwa nke mwakpo ndị omekome bandit wakporo ma tọrọ ndị ụlọ ụka n'ime steeti Kwara ụnyaahụ. Otu n'ala Yoruba, Igbo Imoma Jekobaje Ile Yoruba akpọọla oku ka onye isi ala Tinubu rituo n'oche ọchịchị ya n'ihi ka ọnọdụ enweghị nchekwa ji na-arị elu ọjị ma rụtụ aka na asịrị na nwa nwaanyị onye isi ala so n'ime ụmụ akwụkwọ ahụ tọrọ n'ime steeti Kebbi na akara ịgbapụtala ha ugbu a. Peter Obi agaala n'ihu ịdọnyere Donald Trump ukwu n'ịkpọpụtala anyị dịka mba na-eme ihere ma kọwaa na dịka ndị omekome na-eyi ndị ọha egwu na-akpa ike n'ime otu izu ụka ugbu a na ihe ọchịchị dị ugbu a ji na-emedo onwe ha obi bụ itinye ọgbaghara n'ime pati PDP, Labour, SDP na ndị ọzọ iji gbochie ịma aka ọbụla. Nnamdi Kanu emeela mkpesa n'ụlọ ikpe megide ndị ama ụlọ ọrụ DSS n'ihi ịgba ama ụgha megide ya dịka ndị omeiwu etiti mmadụ 44 edegarala Tinubu edemede ugbu a ma kpọọ oku ka atọhapụ Nnamdi Kanu. A ga-echeta na nchebe ikpe ya ga-ehi odo echi bụ Tọzdee. Ọkaikpe Omotosho nọrọ taa ma maazị Nnamdi Kanu ikpe ịnọ n'ụlọ nga ruo ụgwọ ọnwụ ya ma kọwaa na mpụ o mere kara ịbụ ikpe ọnwụ. A ga-echeta na ọkaikpe a nọrọ taa chụpụ maazị Nnamdi Kanu pụọ n'ụlọ ikpe oge o ji Olike jụọ ajụjụ banyere akwụkwọ iwu nke na-achịkwa okwu ikpe ya. Gọọmenti steeti Kwara agbachiela ụlọ akwụkwọ niile n'ime ọchịchị kansụl 4 n'ihi ka ọnọdụ enweghị nchekwa ji arị elu ọjị ugbu a. Ọtụtụ ụmụafọ ala anya katọla gọvanọ steeti Benue Hyacinth Alia maka iji ọnụ oji eri ji na ede kwuo na onweghị igbu ọchụ mkpochapụ agbụrụ na nke okpukpere nke na-aga n'ihu n'ime steeti Benue. Ndị omekome bandit awakpola Southern Kaduna tọrọ onye isi ụlọ ụka Katọlik na nwanne nwoke onye eze ọdịnala dịka ha wakpokọrọ obodo Buto nke nwere oke ala ha na-akparị na Abuja ma gbuo otu onye uwe ojii. Ụgbọala bọọsụ bụ ndị NYSC ga-efe ala nna anyị mmadụ 18 zutere ihe mberede n'okporo ụzọ n'ihi ụzọ ọjọọ dịka ha sitere steeti Ondo na-aga Gombe. Mmadụ 16 nwụrụ pee. Osote onye isi ala n'oge gara aga Atiku Abubakar akpọkọla onye isi ala Tinubu ka o kwupụta ọnọdụ enweghị nchekwa dịka ọnọdụ ọdụrụkọ n'ime ala anyị ozugbo. Ndị omekome ha mmiri chukwu ha bụ bandit nọrọ n'isi ụtụtụ taa n'agbata elekere 2 na elekere 3 nke ụtụtụ tọrọ ụmụ akwụkwọ na-apụghị egote ọnụ gụnyere ndị nkụzi ha n'ụlọ akwụkwọ St. Mary Primary na Secondary dị na steeti Niger. Nwunye maazị Nnamdi Kanu Odoziakụ Uchechi Okwu Kanu akatọla ọkaikpe Omotosho maka ịgụpụta nchaba ikpe site n'edemede ederede kemgbe karịa na ịdabere n'iwu na-echekwa ala anyị. Omoyele Sowore na-aṅụrị ọṅụ ugbu a na naanị n'ihe na-erubeghị awa 24 achabiri ikpe Nnamdi Kanu n'ụzọ wuruwuru. Ndị iro ya ekpuchiela ọnụ ugbu a n'ihere n'ihi na ndị ụlọ omeiwu mba US amalitela ikwu okwu banyere nke ahụ. Onye azụmahịa ntụrụndụ Cubana Chief Priest agwala Tinubu na ya chefuo vootu ndị Igbo n'ime afọ 2027 ya bụrụ na maazị Nnamdi Kanu aga n'ihu ịnọ n'ụlọ nga. N'ihi ọnọdụ enweghị nchekwa, ọchịchị etiti enyela iwu ka agbachikọrọ ụlọ akwụkwọ Unity College 41 ugbu a. Ozi na-erute ụlọ ọrụ anyị na-akọwa na esitela n'ụlọ mkpọrọ DSS buje maazị Nnamdi Kanu n'ụlọ mkpọrọ dị na steeti Sokoto. Maka ọ dị, osote onye spika n'ala anyị Benjamin Kalu ekwuola na olileanya agwụbeghị n'ihi na ha ga-achụso mgbaghara onye isi ala n'okwu mmekọtara maazị Nnamdi Kanu. Ọ bụ bụ akụkọ ndị hiri odo n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.